Thank you.
Biko Igwe Trophy anyị sị ka anyị kelee ego anyị erigo nwụọ anyị ericha ekwu anyị anwụcha akwụ wee sị ka anyị kelee unu maka na onye ọrụ anyị n'ụtụtụ ihu aṅụsị ọgwụ nke anyị ji onwe ya ọnwa ọzọ ọzọ ọ ga-ata n'uchi ochiche nri ọzọ ochite ogologo ndụ chite arụ ike onye adara gọziri ọwọ na ntị arụgo ka ọ ya ejiri ebe ihe anyị ga-adịzi na ndụ na arụ ike iwe akụ iwe enwe nwa iwe akpakọ iwe enwe nwa ahụ ọfa nna aka ka ọ ga-esi bido ka ọ na-eyikarị nka ọrụ anụ ụmụ ya wee sị na ọ ya abalị ụlọ ọ ya abalị ụlọ n'ike ọ ya abalị ụlọ n'oyi n'ụlọ na balị ụlọ na akwụọ nna gị chicha ọzọ mgbe o ji ga-ekwe n'izu anyị agaratarị emgokwe n'ụmụ nke a na-adụzi ugbo nna 5 years were abana anyị na soja anyị na-atụkwa n'anya na mpaghara ebe aka ikekwe ọrụ na-aja aja aga na-eme na-abịarụ enwe ndị ọzọ ga-esi na mgbulu ga-aba na soja anyị na-ebe mana n'ugwu ile ụfa nna ọhụ ọyịwa anyị abụọ also himself so wee sị ka anyị mezuo ndị soja aja ezina in a woman, he can walk of life. Even do the constitution of Jesus, wherever do. I forget that. I'm a cocoa. I got a job. Even the carpenter. Ọlọ́run ní ilé wúlé kèrè bí ẹ̀kú ọkù òwúrọ̀ ẹgbẹ́ ọ̀nà ní ibẹ̀ ìwé ọ̀nà pàánù kọmọ lọ́wọ́ bụ aṅụrị anyị ji wee nye ịnyewe ego ya na ọ bụ aṅụrị iji wee nabata ya o nwere ebe ya na-ekwu okwu onye soja ahụ jụọ ma ajụjụ nsi olu onye agwaghị ka m na-ere ndụdụ mkpa na ire ndị ọzọ ụzọ onwe ka o si bụ na ya gara akpụrụ iwu ọnụ maka na ndị soja mara na anyị kalachara n'aka nke ụnyaahụ itolu onwe ndị ọwazi na-erikọtara ọnwa ahụ ka eji wee ọpụtụrụ so biko ọrụ ebe anyị ọ bụ na ụmụ were ya n'oge ọcha anyị mezie ka anyị banye obodo amaka Soja yin, soja won, soja kachan, soja buluno. Ọwọ́ yìí chọrọ báyìí. Soja yin, soja kachan.
kete soja maka ni be soja ni be ja ali amu onu bu ni wi obule ba na me ni ke obo bua na foto wene ke na ru sha ni bu nsi we dey ke ni be ru do dey ka o ma di ku ma ene me di we lu nu me di onyo so age me bu onyo so apo nu di bata na bulu ku di ga maka na wo na ko be ke ko no itu ni Former Deputy Chairman, Oka South LG. Hotel is your partner. Onyebuchi Akama, President of Nigeria. The former Deputy Chairman, Oka South LG. Honorable Nazom and the people is select. Olumo Vima. Ishina Bibo Baba
Mozambique, as
Thank you.